site n'etu ahụ esi wee kpọchie electronic spare parts market dị na Iwe Ka Road Onitsha site n'aka gọọmenti Anambra State. Otu akpọrọ Association of Radio and Television Technicians Anambra State Chapter ezigagozi gbatara anya ọsọ enyemaka nye gọọmenti steeti a bụ gọvanọ Ọkammụta Chukwuma Soludo. Ndị otu ahụ kpọrọ oku site n'aka onye isi oche ha bụ Maazị Sebastian Ekonite na ụlọọrụ Asmata Modebe Street Onitsha. Onye ọrụ ebe Mengini Ọsadebe nọ n'ebe ahụ ma weta akụkọ a n'aha ABS. Ndị ọrụ aka ahụ bụ ndị bucha ihe ederede dịka Gọvanọ Soludo ị na-eme ọfụma. Ndị otu na-alụzi redio na telivishọn abụghị ndị otu na-azụ ahịa akọrọngwa eji alụzi ihe ọkụ latrik. Gọvanọ Soludo gbọtara anyị ọsọ enyemaka. Anyị nwere ikikere ịnọ n'otu sọrọ anyị ma dịziara gaba. Ka ọ na-agwa ABS okwu, onye isi oche ndị otu ahụ bụ Maazị Sebastian Ekunte kwararị gbasara otu echiche ọrụ ha na mkpụrụ ụbọchị ole na ole ugbu a bụ nke na ha anọghị n'ọrụ n'agbanyeghị ọnọdụ ka akụnụba ogosiri wee dị. Ọ gara n'iru wee na ndị otu ahịa electronic spare parts na-amanye ha ka ha sonyere ha gaa n'ebe ha mụtara ahịa ọhụrụ dị na Harbour Industrial Layout bụ nke ọ kọwara dịka mkpagbu. N'aka nke ya, otu onye ezekutiv ndị otu ahụ bụ Comrade Uche na Ikechi kọwara na ha dị iche n'ihi na ha abụghị ndị ahịa kama ha bụ ndị ọrụ aka, ma gbakwunye na ọ dịghị onye otu ha so wee lụọ ọdụ ahịa ma ọ bụ nke nwere ọdụ ahịa n'ebe ahụ. All we are asking the government is to help us, advise the Electronic Spare Parts Association to go to their market with their members alone and leave us alone. And we have the intention of building our own market. Ndị otu ọrụ aka ahụ okwu n'aha onye President General Asmata Chief Humphrey Anona, onye ọkwa isi oche Asmata Onitsha Chief Eric Woma toro nnọọ ndị otu a ka ha siri were udo wee bịa n'ọnọdụ ndị Asmata iji wee kpesa ha ma kọwaa na ọchịchị Gọvanọ Soludo bụ nke hụrụ udo n'anya mana achọghị ka emebie ya bụ udo nke dị na steeti a. Ọ yọziri ka ha nwee obere ndidi ma ndị Asmata na ndị isi otu ha ga-enweta ụka iji wee weta udo n'etiti ha. Na-Arịọ our gọvanọ achọrọ ya na-eme mkpọpụ ma ọ ime protest. Unu ga-arọpụta mmadụ one ma one ọnwa bịa a na-akpọ chairman unu. Ụlọ onye m na-ekwu a na-akpọ chairman unu ya enwe ike bịa achịkọ isi ọnụ mụrụ ka a ga-esi gafụ ọga anyị egarist ahụ ya nwa dị charge ahịa niile nọ na Anambra State. Ya nwa almost the commissioner dị in charge of all the markets. Ihe anyị ga-emekwa iji nwayọọ gwa ya lee ụdị rịpọtụ anyị nwetara n'ọfịs. Site na Modebe nke dị n'Onitsha, Emechiri Ọsadebe maka akụkọ ụwa ABS.